Hi guys. Okay, today we are looking at some words that are associated in the church. Yes, mkpụrụ okwu dabara na ụlọụka. Okay, ihe a na-akpọ ụfọdụ mkpụrụ okwu n'asụsụ Igbo. Anyị kwughị na Bekee. Amara ihe a na-akpọ ya na gịnị n'asụsụ Igbo. Nke mbụ, church. Church, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ ụlọ ụka. Church is called ụlọ ụka. Ụlọ ụka n'asụsụ Igbo. Nke abụọ, pastor. Pastor, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ onye isi nchụaja. Onye isi nchụaja. Pastor, onye isi nchụaja. Priest, ihe a na-akpọ priest maọbụ reverend, ụkọchukwu. Ụkọchukwu, what they call priest or reverend. Ụkọchukwu. Ụkọchukwu. Reverend father, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo father. A na-akpọkwa ya father in Catholic. A na-akpọ father. You can Igbonize it, father. Father. Bible, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ akwụkwọ nsọ. Bible is called akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ, Bible. Prayer, ihe a na-akpọ prayer n'asụsụ Igbo bụ ekpere. Ekpere, prayer. Let's go and pray. Ka anyị ga kpee ekpere. Ekpere, prayer. Tithe. Tithe, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. What tithe is being called in Igbo language is otu ụzọ n'ụzọ iri. Otu ụzọ n'ụzọ iri. It's kind of explain it. Otu ụzọ n'ụzọ iri, 1/3. Otu ụzọ n'ụzọ iri. Otu ụzọ n'ụzọ iri. That is what it is called. Otu ụzọ n'ụzọ iri. Offering, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ onyinye. Onyinye, weekly offering, onyinye izu. Cheta na anyị kwuru mgbe anyị kwuru maka month. Week is izu. Weekly offering, onyinye izu. Offerings, onyinye. Prophet. Prophet, onye amụma. Prophet, onye amụma. Prophet is called in Igbo onye amụma. Prophecy, ibu amụma. Prophecy, ibu amụma. Anointed one. Anointed one, ihe a na-akpọ ya n'asụsụ Igbo onye etere mmanụ. Anointed one, onye etere mmanụ. Onye etere mmanụ. Anointed one. Heaven, elu igwe. Heaven, eluigwe. Eluigwe. Eluigwe, heaven. That is what is being called. Heaven, eluigwe. Hell, ọkụ mmụọ. Ọkụ mmụọ, hell, ọkụ mmụọ. That is what it's called.